Doctor. Kedu ka ime? Anyị dị mmadụ. Bụrụ ife a na-ekwu ebe akara aka elu okwenye. Aka o mere. Bụrụ ya. N'ọnụ a nwere ife na-eme na Nteje, na-enwe ife na-eme echi. Wee site echi wee gaba n'ọnụ na-akpụ isi. Uwe bụrụ obere ibe nọ ife ịtụnanya ka ọ bụ. Ya bụ na a sị na ibe bịalị nwoke na okorobịa na ọ bịalị ya na mma. Ya ihe akpụ isi nwe ka ibe gị si akpụ ya. Ya kedu ife inwe ịgwa ndị be anyị maka isi nwe ma mmụọ ọgbọ gị? Kedu ife dị gị n'obi? Kedu ife atụmatụ gị gbanyere isi nwe unu na-akpụ anyị ba? Ebe mekwara ihe bụ na ife dị na-akpụ n'isi a na-ekwu iwe bụ omenala, bụkwara ma ọdịnala, bụrụ nke ndị ji wee biri. Dịka nsi ghọta, dịka ndị okenye si ekwu, anụkwuru m n'ọnụ nne m, nụkwuo n'ọnụ ụmụnne m ndị tọrọ m aka, na ọnwụnwe ndị kwụsịrị n'isi tupu o rute m ọmụ abụọ dị na nwoke. Ọ dị m ka ya bụ akpụmisi bụkwara ihe eji ekene Chukwu ichekwagide mmadụ ndụ wee rue n'oge dị ụdị nwaanyị nke na-asịwo ngwa pụtarazianụ unu eluwo. Ya bụ na ụfọdụ ndị oyibo na-akpụ ya nke ụfọdụ na-akpọ nke ndị oyibo na-akpọ birthday, ụfọdụ asị na adulthood. Achịkọta ihe niile abụọ ọnụ n'ụdị nke anyị ji malụ. O nwere ebe ọzọ m ghọtara ya na-abụrụ ọbụ iji kene Chukwu bi n'igwe na o chekwabedere mmadụ site n'abụọ nne wee biride ndụ wee rue nke na mmadụ ezusie ihe eji nọlụ n'obodo. Ya bụ na akpụmisi abụ bụ ihe anyị ji ekene Chukwu, nọkwa n'ime ya na-agụkwa ndị otu m ka anyị ra ka anyị zikọtakwa ọnụ, were obi aṅụrị ahụ wee na-aga, were obi udo wee na-aga, na-akụzikwuru ụmụ arọ ndị chọkwara ige ntị ibe dị ya na ana m ekene Olisa dị n'igwe, na-ekene ezinụlọ si wee pụta ezinụlọ ndị be odiela ọka, na-ekenekwu ụmụnne m ndị ọzọ. Ekenere m Akụnna onye ọ bụ Ichie, maka na ba bụ ndị anyị legara anya wee lewe na nke anyị nọ ibe. Kenekwuenu Sama akụ nke ụwa asị na ọ bụ ife efu na-akwụsị onye isi na wee rute mmụnwa ndị bụkwa ụmụnne m ndị dị ndụ, maka na mma na agọ dị nke tọrọ akụ nke ụwa kpụpụrụ isi tupu o wee rapụ. Ma nyanwa ma nwanne m nwaanyị nke nwụtọ ọ dị abụọ ma ya bụrụ nwụtọ eze ahụ elotesịrị taa n'ụbọchị dị etu, na-arịọ Chineke ndị gbanwe bụ ndị gabagolo wee na-eche anya ebe nwa na-aga ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Na-ayọkwa ụmụ arọ ndị be anyị kwa ka onye ọbụla wekwere nwayọ wee na-aga wee na-eso ihe ụwa, maka na ụwa bụ ndidi. Ọzọkwa bụ na onye na-agba mbọ na-aga were obiọma ejinere mmadụ ibe gị anya ụgwọ, mesi nke gị ike, nke abụchi gị nyere gị kwudosi ike na ya na-eme ya na-emesi ya ike, tupu ya esiba wee gozi gị. Ọkwa na ya ibe erike mana nke ka ọ kụdebe n'ọnwa. Prof, dịka isi wee kwuo, anyị nụrụ ihe ikwu ọ bụrụ obere ibe abụ n'omenala dị be ndị ka ọ bụ ya ka isi wee kwu maka isi wee kenesi ụmụnne gị maka isi wee kpụ ya bụ isi abụgo na ọ bụ ibe dị adịdị dị n'omenala ndị Nteje Abogu. Ya ka isi wee dosi ọdụ wee rụgasị aka wee sịkwana na isi anyị na-akpụ na ọ ya abalị gị ihe akpụsị isi iwe kpụtie ezigbo iwe kpụtie ya bụ akụ na ibe enwe si na ndị ọzọ ya esolu ụkwụ gị gaba ebe isi wee weta ego iji akpụ isi inwe ọ ya abachietara gị mmaji pụrụ mmaji. Anyị nwabụkwana ndị ọzọ ka ya wee togide anyị esolukwa okwu unu wee na-aga wee na-akpụ ya bụ isi na o gosiri na omenala Igbo na ọ dị ebe niile zue mba ọnụ wee na-asịkwa ka ngwakwa gị n'ụbọchị nke tata si na ọbụla kọbọ afọ tọlụ ọbụla iti n'ibe enwe ọ ya narọ gị n'iyi na asị na ibe bịalị nwoke na okorobịa bịalị ya na mma ọ ya adịle gị na mma ikposiri a n'isi inwe
ụwa ya anụ onu gị ibe ọbụla itile aka ya na-aga ọfụma maka na ka o si dị na-anọ ịbanyewo n'ibe a na-eme ịbanyewo na nwoke ịbanyewo iso elugo na ndị nna n'ọnụ unu nwezu ya obodo na ka o si dị na ịbụ olu nna ka n'ụdị anya n'ụdị ọbụla pụrụ iche isolugbo n'ibe a na-eme n'obodo ọnụ na-ekwuzi ọnụ abụọ ọnụ kpụ okwu n'ọnụ na ka o si dị n'ala Igbo wee sị na nke gaa ya awọrọkwana gị onye sị na ọ dịrị ya mma ọ nwụrụ na ugosili egbe si ibia bene nke si ibia ya bene ngogbu ya nya na nke gị ya elugo aka ihe si ibe gị kpụsịa isi nwe kpụtakwana ya ezigbo ibe n'ọnya ka m kwuru wee sịkwana na omenala unu abụ nnebe akpụmisi aba maka dịka isi wee kwu na ọ bụ birthday celebration n'ọnụ oyibo ya bụ na ibe a na-akpọ ya bụ birthday ya n'ọnụ oyibo o wee bụrụ akpụmisi ịwaji Nteje Abogu na kedu agegrade unu abụ kedu aba a na-akpọba na anyị bụ ndị a mụrụ mgbe a nụsịrị ọgụ bịakwana na-aba abụkwa ọdabakwue na ala anyị bụ Anataogu ndị a mụrụ mgbe a nụrụ ọgụ ndị a mụrụ mgbe a nụrụ ọgụ abụ bụ na ndị a mụrụ na 71 72 73 ọ nwekwa ndị 70 years osukwu maka na enwere ndị na-amago amago ma ndị na-amaghị amaghị mana nke bụ okwu bụ na ibe niile azụ na-ekpokọtara ya ọnụ ọgụ ọbụla ọ na-adịsị usoro ịtọ maọbụ ịnọbasị o dipendị ka o si wee dịrị onye so naanị maka ndị Anataogu ndị a mụrụ mgbe a natara ọgụ during the war ndị a mụrụ mgbe a natara ọgụ ya ka eji akpọ ya Anataogu so na-anụsị ọgụ Biafran war ozugbo anụsịrị ozugbo ka anyị ji wee pụtara ụfọdụ n'ime anyị na-akọrọ akụkọ na anyị bụ ndị n'ụlọ ọgụ Biafra wee nachi ya azụ dịka ndị nne na nna ụfọdụ kwere n'ụdị a ibe dị anya na kedụkwa n'ibe enwe ịgwakwa ndị ọgbọ gị ndị nke na-akpụkọsị isi nwe kedu ibe enwe ịgwaba kedu ibe na anyị na-ejikọ obi aka wee na-aga were obi ọma onye mara na ezinụlọ ebe o si mara aka ọ ya enye mara udo ọ ya ebute onye bụ eziokwu ya na-ekwukwe maka na ile erikekwu ile abụrịkele na ọnọdụ ka anyị nwa bụ ndị nwe ha na-ekwu a nwere ike apụta akpọ n'ọgbakọ ya ndị ọgbọ m niile ndị Anataogu niile ọ bụla were ya mara anyị na-epụta n'ezinụlọ ọbụla nke bụ eziokwu ịtọgbọ ya osi etu abụdị e were ya mara anyị ọdịbe mara mma ka ọ mapụta ibe mara mma ka ọ bụ maka na asịkwana na nwere ka mkpịsị aka ara na ọma na-ewuchi na-ewucha ime nọ nke onye nwere ka ọ ya enye ka aka nwaanyị ara ka ọ ya tụkwasị di ya ya bụ na ọ bụrụ na mmụọ ọgbọ anyị na-akpụ n'isi igwe na anyị pụtara ya eziokwu onye nọ n'ezinụlọ ebegosi akpọrọ ha na mitin nke nwa na-akpọ mitin ma akpọ ọgbakọ ma nke ọbụla na ọ nwere onye a na-emegbu emegbu epụta ebe kwudo n'eziokwu maka na onye eziokwu anwụkwana mgbe mmadụ na-abịa n'anya onye eziokwu bụ ebe ụdị ahụ ka ọ dị ịbụla onye na-ekwu eziokwu ndị ya kpọgasị ma nye bụrụ nke anyị ketara ezukosi ebụla onye eziokwu mmụ arọme nke na-adịrọ mma nọrọ n'akụkụ sị ya na ọ dịrọ mma ọ bụ na ọ ya kpọgasị ya kpọgasị ịpụta n'ezinụlọ ụlọ ebe osi onwe ebe a na-emegbu nwaanyị ajadu si ị na-emegbu nwaanyị ajadu a na-emegbu nwatakịrị si na-emegbu nwatakịrị a na-emegbu ndị na-enwere nne na nna si ị na-eso na ibe megbu ọkụ ya mma ala kasị ibe ahịa aba emebe ọbụla maka na ajọ obi na ilo na ekwu eziokwu anyị asasịwa ama Igbo ọ bụla sọsọ Nteje Abogu na onye ayọ mma ala ahụ nwere ike eto elu n'ire ndị ọzọ Prof ekenelu ngiri na demedalụ n'ive ikwuru maka na ive ikwuru bara olu ọnọdụ ka ibe dịlị adị na Nteje dịlị adị n'ebe niile zụọ Igbo ọnụ anya ukwu na ekwuru erike ka o si na-ede ọ bụ na mmụọ ọgbọ gị edebe na ụdị a ekwuru esi ụdị a na-aga ibe ya na-adị mma n'ala Igbo ejikọ ọnụ Nteje ejikọ ọnụ enwee ịfụnanya ya na ọ bụ ibe dị mma bụ ibe ekwuru ekenelu ngiri nne
wee na-asị gị daalụ Nteje na m sị na ebe ọ bụ na ife a si aga a sị na ọ ya adịlị gị na mma wee sị na ọ ya adịlị gị na mma dịlị ụmụnne gị niile abụ nne mma dịlị ndị niile chọọ ka ọ dịlị gị na mma o nwere ibe ya eme gị uke enu ya emere gị ihe anụsị ụwa ahụ mee ebe ị chọrọ n'ụwa ahụ bifo wee buru ya gaa akwụkwọ wee sị nya na ego onwe iji akpụ isi ọ ya anachiete mmaji pụrụ mmaji ọnya bụ ibe m wee gwa gị n'ụbọchị nke taa na-enwe nya vileji unu bụ oyi lokal gọọmenti ọkwa ya anyị nọ n'oyi local government area Anambra steeti obodo anyị bụzialị Nteje ma abịazịa na mgbamgba anyị bụziri ndị ikenga Nteje ịbatazịa na ikenga Nteje nweta ndị Achallagu n'ime Achallagu a wee nwere iru oti nwere ndị Achallagu nke ndị nọ ụmụnne anyị ndị nọkwa na Achala ụlọ bụkwa ndị iru oti so na anyị bụ ndị Achallagu dị na ikenga Nteje dị na Nteje oke ya bụ na ezinụlọ unu anụ abakwala n'ụba unu bụkwa na extended family ma gbasịa ndị na-asụ oyibo unu bara ụba rinne dịka nsi wee fụ ọ bụ ife dị mma ya bụ na nna unu mejupụrụ ọtụtụ ụmụ nwaanyị ka nsi wee na-afụ mana ọbụrụ obere ife ekenelu ngiri nne maazị Nteje daalụ a sị na ọ ya adịlị gị mma ọ ya adịlị gị na mma nwanne ngwa ka emesịa